Kenyan men na my complain. Ebeke na ku ki sina na complain ka. Ebeke ai na eje kita. Anya be na eje. Agwana me here my friend. Tell the punishment di ha di. Highest punishment. He woni kinyam no wa ki. Ana atakula afu anweta ego. Ana ata. Ku ja ata afọ. Oga mo na mmadu burum. Oga mo na mmadu burum. Ahuru ma na mmadu burum. Ko baram di onya anisi. Kaya na ijiri punishment indirectly. We gwum. Oh, iso ka. We ugwu na rigo ka mo rigo boda. Onye mbede na. Onye gburu gi. Oru ni ru chukwu asi ya na dalu. That's it. Because Arab no wa give bisi. Onye gburu gi no chukwu asi ya congratulations. What are you finding? Arab gi no wa. Wa bu. Mo bona gide mgbe njere ihe dira. Kedu obodo ansi nata mbasa. Ebe. Ugwu di ebe ahụ eruhu kankan. Somalia, Liberia, Monrovia, Rwanda. Ugwu di ebe ahụ eruhu ka ihe anyị na-agbagosi kamgbe. Ochukwu napụtara gị. Ofu mgbọ na Liberia ka Bụwa. Sozi ihe nketere n'obodo ahụ bụ language. ngwasiboro kan. Misi Savai Common Televor Aaron Kiski Bonsus Mai. Zaka Poti Petroleum de Zala Taba. Yeah. Kim pasa personal. O fe meji nata. Ije di aje na anwụ petrol na akpọ taba. Petroleum ma taba. E ghọta ihe a na-ekwu. E mana asụ oyibo asụ language onye ọzọ dịka poison ka a na-enye. Ya ka dị jaba bịa. Ibe na ụfọdụ ni ọ bụ na ite gị ụfọdụ bụ nnukwu akata ka iyi ka mkpọrọ mana ọ bụ na ị nụrụ ya ị atụ ọgụ. But I will course back to sender. I will blessing let's share together. Ema brutai ka mo truma. Ya agota o nnukwu ka ebo. Ijere ebe ijere nwe ihe ịtụ. Ejem check am kwage. Ejem Paris. Na Asian continent, ongugwa na akpọ Kilimanjaro mountain. Ani ma rigo n'ugwu ahụ, anyị arapụ onwe anyị, anyị na-roll. Ọ rola ka ebo no. Ọ rola ka ebo. Irolu onye n'ụdị a. Okwute akụpụsịcha gị isi. N'ụdị ugwu a ka ihe roll. Okwute edo anya akụpụsịcha gị isi. Iburu ya pa n'isi. Ya nwe akpụ isi. Ha. Na wow. Ụkwụ na-afụ m ụfụ. Ọ bụ na m toro ogologo asị gị ka anyị jebe. In fact, ụkwụ na-afụ m ụfụ. Ibe chito ogologo. Ụkwụ na-afụ m ụfụ. Ibe. Ede mkpụmkpụ. Ama ihe ya na. Natazo ema ibe ugwu na fagoro azụ. Ibe. Ige to ogologo. Ngwa. Ofukwu ebe a. Onye ba agwa mara ka uche ya. Negodi ka uche gị ra. Ofukwu ebe a. Negodi ka uche gị ra. Nrigoro ihe a n'ụdị nke ịzaga ka n'ụdị nke gịnị. Ibe. Check ngwa onwe ife dị na fertilizer. Nke dị na Nafcon. Nke dị na Paris. Ebe nje before iri akwa ọkwa ntụ akịga. Mba n'ime ọfịa kịta nweta eke ukwu ya dọtịa m ka ogologo by 10 times. Enwe nwalịa because akwụkwọ ihe ga na no dọtịa isi tia gị. Ana ma ya chukwu ogologo. Anyị na-eje aba na-eje. Ọ bụ ụdị nke gị. Ogologo. Ma achọ m utu rula, ime utu rula 1 2 rula abụọ sọsọ. Short man, anyị na-eje buli aga anyị. Adị short. Shortest. Ya ka anyị aba. Adịrọ short, adị m average. Adị m agbata na aba, adịrọ short, adịrọ. Adị arapụ ya ka anyị buli ikpe. Ohe ji ọnụ ya. Ibe. Chego chenna ga godi anyị. Mmadụ ya atalụ n'ọnụ. Ọgwa gwara gị ka eweta mmanya weta ihe eji atagharị ọnụ. Maazị na mmanya adọ. Something now my friend. Agwenu ka melo nwaanyị atụdị anyị. Anyị agbaligo n'oke mgbe ụda na nke agasa ọsọ ike. Chere tọte. Diego nga chewe. Chere. Ayeke. Share it to two. Ya ama m eche kwano. Don't go. Mecha anya. Mecha abụla okwu. Onke chere. Agụ. Ọkpụkpụ ka nyere m. Afọ nye m ụtọ ọgwụ. Atụ. Nye m ma ya kara atụ ụtụ. A ma ejekwa operation n'ezo. Mba. Ọsọ otu ofu ka ya ewepụ. Ntọzọ ya apụkwalị. Agụ. Are you seeing what I am saw? Onwe ihe ifuru ka. Ndị na-agba ata. You see these people? Ndị onye ka ị na-afụ. Coming down. Ndị onye. Mmadụ na-abụ see them see. Kisi oyo kisi ya ya. Hey! Mmadụ dị ibe. Ewo tete m onye dị ibe. Onye? Na-eke ngwungwu ọcha. Ime onye ọgwụ. Kegudugudu. Ka kisi mala. One retired soldier mụ ya onye rụrụ ọrụ watchman n'akụkụ ya adịba na GRA. Mgbọgọnwa. Yes, exactly. Onye amị watchman. Exactly. Ma gwa m onye amị nwa m idiotic entities. Civilian ịmaka agba egwu. Ị na-eje onye amị watchman. Ago, you are a stupendous, nonentity ignoramus. Take it to Malavam.
Imi ne? Eje mu iwe je wege na nso udi oyi o grama. Afa m ke bom no. Give you imagine. Mba, ma rush ya now. Echegbe. Why na ma ya pe? Hey, size ya ka doctor recommend le. Emoka asa jigera. Onye tade o dade ni no obituary. Nno na ebe a ni mo so nyoma me. Nno na ebe a ni me ko yoyo. David Timan Echegbe. Excuse me. Hello. Echegbe. Ibe. Ibe. Honey, take him. I love you so much. Ibum. Ibugom keda. Arume echeji go keda. Imilia. Enwunesim. Okay. Oh, eba ko. Adazi enu obo na egwu eji sotimane. Inezi anya na adazi ana oburu kokoma. Ibe. Ijezi na adazi nnukwu oburu egwu eji. Ibazi ana ọcha local government di me headquarter. Mo dey we light brain service me move. Oh, Ibe. I love you. I like it. Oh, show me na. Exactly. I confirm go me. You mean that? I confirm go me na. Hey, can you use me? Hey, I want. Can you kiss him? Someone. This is well on. Came. You want to be ready to go to The other one pieces. Like I said, an apple. Ago, I'm a revenge. I will enjoy it. I go back. Ago. On what the crab? I got them too young to die. You mean on what the other question on him ever? Hey, when I go home, Apia Jelly. Ibe, Apia Jelly. Ibe, I say happy go, Senor, happy. Lieni or somebody, eh? Okay, Oh, Tawo. Yeah. What is it? Ha! Una abịala? Leno oche nọrọ n'ọdụ. Ibe nọrọ ọdụ. Dan Nọrọ ọdụ. na ogene don na ogene nyinem nsogbu. Nọrọ ọdụ. Emeka ibule ego na ogene emeka ya. Onye isi. O nwere ife m ga-emere unu? Nna ya ọ dị ka ichetazi onye mbụ. Ọnwa gwụ na-agụ nke a bịara ọnwa atọ gara aga. Nke bịa ka ikuzi m ka esi eme ọgwụ ma etu esi kwere.
Okay. Ka gwara m nọ na ị chọrọ ịmụ otu m si eme ọgwụ a n'ọnwa 3 gara aga ọkwa gụnwa bụ agụ. Okay, ugbu ka m matara onye bụ. Anyị abịala ọ dị mgbe anyị bịara. Ị nọghị ya. N'ụlọ m ebe a. Anyị bịara ebe a. Ị nọghị ya. Anyị alaghachi. So onye a wee ji nwoke. Aha ya bụ Ibe. Mi na ya anyị dị otu a. Tenkobo and Tenkobo. So say ọ dịghị mma ka sọsọ mụ na-eme otu a. Si ka mkpọrọ ya nsịrịkwa m na-enwe Iwe ezigbo mmadụ. Na-eri ya nwa na-eri. Ahịa bụ Ibe. Ahịa bụ Ibe. Okay, ahịa bụ Ibe. Ibe kele n'ọga. Na ikwu ndewo. Ndewo, ka eke mere. Enyi nwoke kpọ bịa. Onye imi ha ka V-boot. Erishọl ọ ga-eji imi akụkpọ ọgwụ ma niile. Mba, ọ naghị moto ahụ. Okay. Ọ dịghị ime eme. I wetakwara ego m si gị weta na ihe ndị m si weta m ga-eji kụziere unu ọrụ a. Ọ dịghị otu o si dịrị anyị ịgwa eziokwu akpa anyị agwa anyị eziokwu. Akpa anyị agwa anyị eziokwu. Ibe ọ dị nke iche ebe a mụta ka anyị. Ọ dị nke iche ka anyị ka iche nwa iche nwe ego. Gwara na anyị eje ego bịa. Ihe gwara mbụ ka anyị bịa buru akpa ego eche na nwere ebe atụrụ ego na mgbere si otu gba anya ndịrị dọlasị anya na akpa gara mosgo onye iso onye bịa buru nke eche na anyị bịa ya eburu nke ị gwara na mbịa agara m ego ebe ka m nwere nke m na-atụ ihe si gị n'ọnụ si gị n'ike na-apụta ihe na ji tọlet ị ma na onye tụfu ihe gị tụta mba anyị ama tụfu kama atụ ụta nke onye ọzọ tụfuru ọdịna nsọ m nwee ịtụta nke onye ọzọ tụfuru ya mba ịchọ iche ịtụfu ka onye ọtụtụ ihe bụ n'efere na-agazi n'ụzọ nụ babịa ka anyị etu ntobo babịa ka nọ m goye n'aka babịa ka nọ m go n'ụkwụ na-ada nke ndị ọzọ ogobo gị na lee onwe gị anya n'ihu fụ ka ị na-eme ihe efu na ofe iti chetara ihe a bụ ihe ọrụ kwesịrị na ya arụ ihe mere kịta ya bụ ọrụ kwesịrị na ị ga-arụ na ndụ gị a Chineke kesịa mmadụ ọsịa na ihe ị ga-arụ nwa m ịmana ihe a ihe niile ị na-eme bụ ihe efu ikpere ihe a ikwuru kịta ga-egoro ofu mpepe efere rọba were ememe ebe otu isiri gụ ya esi otu ahụ na-agụ ya na ị ga-enwe ezigbo ego nwụchi imesiara anya wee were nwe ebe ịkwụ ọgwụ ego echekwa ndị na onwere ebe ịkpọ meje na onwere ebe apakịrị ego ebe edebesiri ego na akpagara nwozgo na eji anyị eburu n'ala ma nọọ ibi ebe iwe were m bịa na mgbọrọgwụ na mkpa akwụkwọ echekwa n'ochu biko mmadụ gara aga na onye Chukwu che kpọkụ ya echeta iwere gwa nwa Ibe m ọgwụ ego ịgbọrọ onye nka nta a na-achị ka ife dị mma gị na-asị eji gị agwụ ọgwụ ego gwa ka m ga-eji gwa ọgwụ ego ọ ntutu isi a ga-enye m ọgwụ ego ka ọ imi ga enye m ọgwụ ego ọ ga-ewe n'iwe ọgbọ na ọnọgide ya eme ka onye isi ihe kopụrụ ekopụ n'isi o mee otu ma akpa achịkwa ya azụ so ọ ga-ewe n'iwe biko ewe n'iwe gwa anyị ihe na-agwa anyị dịka m gwara unu ebe a wụrụ ebe a na-eme mkpọtụ unu ga-ala o ruo echi unu abịa ka unu na-abịa echi unu burukwala obi na unu ga-amụ ahịa ọtụtụ afọ enu na ihe m kwuru ugbu a mana ọga ka m jụkere gị ọgwụ a gịnị ka ọ na-agwụ ọgwụ ma ị tọrọ ịma ihe ọgwụ ala agwọ ị hụrụ ọgwụ ma ọ na-agwọ ọtụtụ ọrịa ọ na-agwọ ụzọ ọrịa 488 and a half. Chineke lee nọ n'ụra Chineke imere travel nke ji ijere iru ọmụgwọ lelee ka mmadụ ga-esije eburu ọrịa 488 nke half of dịkwa ya mmadụ nwere ike ibu ọrịa 488 na-arụ buru efoti 488 half wụ HIV because of AIDS ya wụrụ 490 ọkwa mmadụ ka a na-agwa dị hai nna ekwu ka njikọ na-ewe n'iwe jụọ ọnwa ole abalị one ka ahụ one ka anyị ga-amụ ọrụ a ọgwụ a mụtacha anya ofuma ofuma unu ga-amụ ihe a ọtụtụ afọ unu ga-amụ afịa afọ 10 Chineke n'ọgwụ ya afọ 10 ka m ga-asa abụghị ahụ one fọziri m nwa njeji ebi ndụ wee rụọ ọgwụ are wee nweta ego a na-ekwu okwu inweta ego taa nwa echi nchewado agụ ebe ị kpọrọ m bịa ịchọghị ego amaghị ọ bụghị acha m achọ ego ọ bụghị ụdị ya ana m achọ ego ọ bụghị ụdị ya unu ga-alawa echi unu abịa unu ife m kwuru nlagịrị nke ndị okota ya
Okotoku. Kaya. Okotoka. Okotoka. Ụmụọma, Oh, business ebidola nụ. Bịa, agụ. A na-atụgo n'anya, a naghị atụ n'anya. Ihe ị na-esi adịghị eghe. Mba, ihe ị na-esi okwute, ọ dịghị eghe. From 6 o'clock in the morning, ijiri kunie wee na-agbakarị ana. Ihe ị na-esi, ọ na-eghekwa eghe. Ibe. Ka nje n'ime ọfịs ije kpata ya. Agwe nọ n'ala ụra. Agwe nọ n'ụla. Ka nweta na ihe ezigbo ike ka sie ya ka irie. Ihe ibe ya ke nọrọ dị anyị. Ọ ya adịrị gị kọmọn maka na iji ha ego gị. Ọ bụ na ijiri ego gị ka mgbe isie n'ihe a esie mmadụ erie ya. Ka ha hapụ dịrị ote gbaba otegwu. Nwoke anyị si bie. Ihe a na-apụ ya n'ọnụ tọtọrị eziokwu ọdịnokwu ahụ. Tọrị. Ọ dị eziokwu n'otu olezi. Ọ na-adị m ka ọ iri ụtọ ka that man nwere ya. Ibe. Ma ọ wofu ihe na aka m anwa achagbukwa ahụ. Ị nọchi ego. Ma onye na-achọzi ego ọtọ ndụ ya. Eburu ego buga ndị nwe ịnwụọ eburu ego buga ndị nwe gị. Bụ ya ndị. Chere, ewere nle mmiri toro eto. Yes. Ewere mme sacrifice ndụ m ndị dị ndụ eribe. Eburuzie ọgaranya n'ili. Posthumous award. Ti nke gị ka m bịa ribe ego. Mba were ntụgụ tụọ ụtọ ka m bịa ribe ego. Nji ekwu obu na ofu nwa ka mbụ. Mụ bụ nwoke, mụ bụ nwaanyị nne m. Nwoke ta anwụchuru m anwụchu. Kazie maka ofu nwoke a je nwụrụ na biye. Dara nwụ na be m. Ọ ka mmadụ o ji chọọ ọrụ, ofu nwoke je chọọ ọrụ, ya ọ ga-eji riju afọ, dana ọ nọ na be m nwụọ ofu nwoke. Bịa je kelarụ na biko na sicha ndị ka mkpọ ka bịa rie. Agụ ofu mkpụrụ nwa ị na-alarụ ụra. Agụ na ya ka mkpọ eziokwu. Agụ onye zụrụ toro onwe ya. Onye zụrụ o toro onwe ya. Babazie n'ụlọ. Ka mba n'ụlọ nsogbu adị. Agụ ba. Mgbe nta, nwa obere oge, ofe. Onye ọbụla chọọ. Ibe ba be gị ba. Ha? Ba n'ụlọ. Omecha ka mkpọ. Okwute ka ọ na-esi ka mgbe ụzọ ụtụ. Omecha ka mkpọ. Ije ghere eghe, biko ije ghe ka ị bụ frying pan. Cherekwa, eghe. Agụ ọ bụla ị chọrọ inye m poison nke gwa m agwa. Ọ na-esi isi cha iri esọgụ. Ige ra ni eghe rie. Ibe ba n'ụlọ. Di ochi ọbara m furu otelie. Banyu. Di ochi ọbara m furu otelie n'enu nkwụ. Ihe otetere na mmanya nya ṅụọ. Ibe ba n'ụlọ. Ka yere aga ka fada enwe heparic. Ịgbọ ka agbaga ịgbada agbada. Sie ni ka mmadụ rie anya esi esi. Ba n'ime ụlọ. Agụ sie ni esi mmadụ rie anya. Abago n'ime ụlọ ibe ba. Ọ bụ fasting ka anyị na-eme. Ba n'ime ụlọ ndị anyị. Mgbada sie. Ihe emechigbo m ụzọ na-abụ m obere nwa. Nsicha ka mkpọta ka ibe dị. Akwe nọrọ ọmụgwọ. Mgbeke. Akụma mfọgị n'anya. Ọ emenu iji lechaa a bloody fool dị ka mụnwa. Nwoke ọbara juru arụ. Yes, ndị lazy. Nweghị ike ọrụ. Maka atụchi ihe m obele ọlụ nwanụ ka o si ebe ahụ napụ kpọrọ gị na ya ayịbazie. Ma mejide m ihe na-eme. Okay, nga lose your role. Hey, fine. At least you go make money, where you go use to take care of me. Ha, me check on there. But what's in nature? Ego no toto. Ego nefifi. Money anyas. What can I on Lego? My baby. You can't even keep with was. If I can look at me, I'm baby. My can't put a phone on my phone. But I love you. Yeah, I love you.
Onye ga agwa ihe ji bịa. Menye gwa ka ịzụ abịa. Yawa. Aha. Ndewolo. Ihe ọma kpọrọ unu. Ndị na-ebe ihe ọma kpọrọ unu. Unu na Jizọs wiper. Nye wiper. Unu bere Jizọs wiper. Unu wipe wa. Owu ihe ọma kpọrọ. Anyị nwa ndị a na-akpọ 3 wonderful men. Anyị so obodo a na-akpọ India na-abata. Plane anyị kwụsịrị anyị n'obodo a. Unu na ihe na-egwu. Anyị ji ọgwụ na-agwọ ọrịa dị iche iche were bata obodo a. Ọgwụ a na-agwọ 180 diseases and yamanyamas. Ị hụ na ọgwụ a nke a ọgwụ a na-arụ ọtụtụ ihe. Ọgwụ a na-agwọ malaria, ọ na-agwọ ovularia, fidelia, Nigeria, Australia, Liberia, Somalia, and Algeria. Ofu ọgwụ a ọgwụ n'ọrịa. Ọgwụ a si India bata. Ihe ndị India na-akpa wo kakrish kunakuna toa. Kakrish kunakuna toa. Nke pụtara nụ ọgwụ n'ọrịa. O nwere onye ọbụla arịa na-enye nsogbu. Biko ombia. Ọ dịghị ọnụ. O nwere onye ọbụla nwere ya ọgwụ a na-agwọ ya. Ndị di ya na-akpọ ya. Chọrọ ịzụ ọgwụ. Egwa. Nke malaria ka isi chọrọ ịtalata. Chọrọ ibuku karịa ona. Na ị chọrọ ịha ka gwongworo. Ngwa weta ego unu. Weta ego. 1,000. Tupu ị ṅụọ ya cheki enye pịa ịgbara ya one shot n'ụtụtụ. One shot n'abalị. I were nwayọ na-ebu. Ịṅụcha ya ofu ugboro ịgba tom ka onye fọganaịza pọpụrụ. N'ihi were nwayọ na-aṅụ ya ka i were nwayọ na-ebu. Na-agbara ya shot. Na-agbara ya shot n'ụtụtụ i were nwayọ na-ebu. Dịka na-ekwu. Iru ego ị ṅụọ ya ị ga-ebu mmụọ. Akwụ na ha kọọ ha. Anyị nyere ọgwụ 4 years anyị bịara anyị nwanyere ọgwụ o ji nweta ọha. Mgbe anyị bịara ka anyị nyere ọgwụ efu. Kwa anyị nye nke o jiri gbuo. Ọ ya nọ. Ụgwọ na sọ ọgwụ anyị dị mma. Ọṅụzie nke a ọ ya hazi ka bulldozer. Anyị bịawa ọzọ anyị azụ ya trela anyị eji bue na-elo ọzọ. Wee na-elo dịka na-ekwu ọgwụ a dị mma. Onye ọbụla nwere ọrịa ọ na biko onye kpọtụrụ anyị. Onye na-anaghị anyụ nsị ịṅụ ọgwụ ị ga-anyụ nsị. Bekee ma nsogbu ị ga-enwe na landlord ga-achọpụ gị n'ụlọ biko ị ga-anyụrụ ya toilet. Onye na-anyụ ntakịrị ekpe. Onye ya jọrọ ịnọ. Onye na-anụcha ihe. Onye na-anụmanya ọfụma. Ọ bụ na ị da-anụ ibe na mgbọrọ akwụkwọ a ka ị were mazụ ọnya tụọ ya na ntị ga-eghere oge ozugbo. Ọ bụ akwụkwọ a. Ego ole kwa? 500. Ọwụ 300. Arianya. Ọ bụ na Ariana na-enye gị nsogbu ịbịa ebe anyị enye gị ọgwụ ya ozugbo ịtụọ ya n'anya ịfụ ihe dị ka agwọ ga-arịpụta gị n'anya. Weta ego 500. Nke a dị ka busi ka ọ wee ju. A sị ọ chọrọ nke Arianya. Nke a dị ka mmiri. Ọ dị mma biko ịma na eru ebe a na-eme ọgwụ onye ọbụla na-ekwu ka o si anyị ya. Onye ahụ dị ya n'ime bụ Japanjastic, Josinjostic, Diaromatic. So ịṅụọ ya. Nna. 500. I need a 500 maka go. What is 500? Weta 500. Onye isi. Biko nke mụ afọ na-eme m ọnụ kete ya aga m n'isi. Nnyụ ahụ ebe onye ọbụla etipu ọsọ.
Chai! Nwa m ewela zu n'afọ. Nwoke ka m gwa gị ibe na-enye gị nsogbu bụ wọm o si n'afọ gị ya abata gị n'isi. Ọ bụ wọm ahụ o jego n'afọ gị rụọ 4-story building. Wọm arụgo 4-story building na ọfọzie painting and wiring. Ọ bụ na o megie painting and wiring next day nwụọ. Obituary. N'ihi ihe anyị ga-enye gị ka anyị ga-enye gị ọgwụ ọ ga-abụ ịta anya ata. Ịta anya ata. Wọm ọbụla nọ gị n'afọ ma nke gbagoro afọ ọnụ ọnwụọ echi nyụpụ ya na nsị. Weta ego 500. Onye isi 200 naira. Weta. Ka were gwọ ndị obodo ọ maka ego ha ka ji bịa. Onwe onye ọzọ chọrọ ya mee ka anyị marụ anyị apụọgo anyị na-eje n'afịa nke mgbago. Onwe onye ọzọ o nwere onye na-egotaga ọgwụ anyị ụha bịa afọ ọzọ anyị na-aga ebe a na-akpọ North and South Pole nke ọgwụ India anyị si ga weta ọgwụ ndị North and South Pole unu laghachite afọ ọzọ anyị ga-abịa ga wetụrụ n'ọgwụ onye chọkwanụ ndị nwere ekwentị onye chọrọ ịkpọtụrụ anyị n'ekwentị ị ga-akpọ 080-419-419. Isi ị nwere ọgwụ agwọ Naijiria. Naijiria ọ dị gị n'afọ ịchọ mgbuwa ewepụta egosi gị ọrụ anyị egbu ọkwa egosi gị biko tiri anyị egwu dị ya sabuwo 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 mama banye si na oringo ọgịnị anya na-akpọla ọkụ na ka anyị nọzi onye anya na-akpọla ka anyị marụ o nwere anyị abakụ mgbe ọ dịghị ọbụla nyere gị na-regret because you are very sweet. In fact, you are cocastic, fantastic, spratistic, and seven-up-mystic. Hey, mgbe Barman. Yes. Ya wetakwuru anya anụ ebe a. Wetakwu anụ gwa. Ka mgbe m tawa anụ. Taa ngwongwo. Ego na adịla mma o. Ihe ozi ka nna shine. Sọsọ mmanụ si m na-arụ enwe ike iji eri ji. Nna na-agba. Gịnị ya? Atacha mmiri. Sọsọ ya mkpụrụ anụ abụọ fọchịrịta niile. The short iwu complete disappointment. Emgbe m che inye anụ ya sọsọ mkpụrụ. Gawa mgbeta anụ. Mgbeta ihe adịgo mma. Eyeta. Ọkọdụ nke taa ada na ọ na-ebu mgbu n'eze. Okay, no problem. Dị ngwugwu ihe dị na mgbe ya dama. Tega ngwa gị. Ịhụna what economy? Ihe akpa economy. What economic where? Guys, mmanụ niile a na-arụ n'ụwa mmanụ petroleum. Ma ndị na-recycle nsị atọ ọnụ na machine. Ya na akpa. Fertilizer kwa. Ndị na-ere fertilizer, ndị na-ere mmanụ, egwu na-ere fertilizer. Mama my dear, because I'm not in that. I'm telling you. You have to go mad, condition change. That is my day. Hey! Say what we get even we get one day what economy, what leaders. I have to go. Where my place? See an email. Sure. 6 o'clock not together. I'm better on there. Better on. No, we don't want to like a what I can't bacha nkịtị. Ya ngwongwo ọ jealousy. Tangwongwo. Hey! Tangwongwo. Ewu, si wete m. Abigail. Okporo ka ihe onye. Ị na-ekwuzi okwu. Sị gị okporo ka ego onye. Ego na-enwe ha gị na-eme moto a.
Chocolate ha. Iha, chocolate. Ihe ọpụtara ego na gị na mere wota. Ị na-akụzi okwu. Isusu ga akarigo. Amakwa ka ha sere nyaahụ. Ije zuzu ha niile. Nye m leda ọsịsọ. Nye m leda beg. I want time gị go. Were ha. Ọsọ gị kwuo, ọsọ gị ekwu na. Abugio. Oh, Riga, oh, I got a swap. Hey! We are never going. I'm oh, one. Yeah, but not now. I am Yo, what? You got a dear Kaga? Down. Oh, aha. Oh, aha. Oh, you get it. Hanga, Mbata, Oyaga. Oh, Oliver, can come into go or can come more. Can't come more. Up here. Go back, no follow. No, don't follow me. I go come back. Go, please go. Hey. Mato, I gaga almost a chigare over there. Ha, ya na kolefune felante. Una no na ahezi ama aha gara nwanne onye ahụ gagara ọgwụ. N'ofu onye n'ime ndị zụrụ anya ọgwụ ahụ, n'ofu onye nwe. Enupe ya.
Ofonyanwo. Ibe. Ọ ka mmanụ. Otu ọnwụ ka mmanụ. A bụ ozu ya na ozu ya la. Otu ọnwụ kịta. O burugo ya niile na ya wee na. Ọ ya ahụ ọ ka ya nye nsogbu. Mba nụ. Isi ya gwụmọ onye ọzọ eje na ya paracetamol. Ọ ya ka anyị gbo ọsọ. Mba nụ. Mba Ọ ya anyị gbo ọsọ. Mba nụ. Ah. Ibe ọ dị iche ekwu ahụ. Ilezogo na agwara na a na-abịakwa next week, next year. Ọ ihe anyị gwara. Kekwe ya ga-eme na. Ọ bụ iwu. Ka anyị jee n'obodo ọzọ. Anyị jekwa obodo ọzọ, anyị jee obodo ọzọ tupu anyị na-abịa. Akpachara onye nwa. Amadị m na unu nwere echiche otu ahụ. Unu kwuru na wee eziokwu. So ihe mere m ga-alaba. O ruo echi mụ na-apụta anyị wee jewe ahịa ahụ. Ibe. Na ndị mbe. Ka anyị jekwadebe maka echi. Maka echi. Atụ. A ga-abịa echi. Okay. O ruru echi. O. Na m ga-asa ahụ. O. Wayo wayo. Wayo wayo. Wayo wayo. Wayo wayo. Ahụ ajọka. Ahụ ajọka. Ọ na-eme na onye akwụghị ụgwọ na onye dị ego dị na Bamba na hotel. Onye dị ego na-anọ nwayọ. The only mom I want to know. You were the one. Agonibe atụ wayo ndị aghụghọ ndị iberibe ọgịnị ka ga-akpọ ha ndị nzuzu mbeti ile akụkọ Yes. Ka anyị zikozie unu ihe anyị jiri bịa. Maka ihe agbara aka eji ha enye enyi ya. Anyị si ndị a wee bata n'ụtụtụ a. Wee sị ka anyị bịa gwọọ ndị be anyị ụmụ nyanya niile na-enyeba nsogbu. Ihe anyị furu ebe a na-agwọ 480 something diseases. Anyị si obodo ndị ọcha anyị agago the whole country. Europe, Asia country and others. Anyị agago ha n'otu wee bata. Lekwa ihe dị mma anyị jiri bịa. Ụdị onye ọbụla ijiri bịa ebe anyị ga-enye ọgwụ ya. Dị nwere onwe. Ọ bụ na iburu ibu chọọ ka ịzanata anyị ga-enye gị ọgwụ ya. Ịzanata. Ọ bụ na ịdị kpala chọọ ka ibu gbaa tom anyị ga-enye gị ọgwụ ya gị gbaa tom. Ọ bụrụ na ị na-enwe mkpụrụ nke afọ ibi ebe anyị enye gị ọgwụ ya ozugbo ị na-amụ ka oke oyibo. Ọ bụrụ na o nwere nwanne ya atụbeghị ime ibi ebe anyị enye gị ọgwụ gị ịdị ime imetụ nwanne ya ahụ ime ahụ ịdị efere nwanne gị. Ka anyị gwazi unu na anyị si ndị a wee nata anyị nwere ọtụtụ ọgwụ dị iche iche anyị nwere ọgwụ 500 ọnụ ego n'ọbụla iji anyị ga-enye gị nke ego na ahụ ịnagodi ṅụọ ka efu ihe anyị na-ekwu na afịfịa dị ebe a. Ọ bụ na iweta afịfịa ị na-ruo na be gị banye mmiri ụtụtụ gị nwazụọ ya. Onwe nwanne gị ofu anya pịara m ọla ọ da-afụ ụzọ ncha mazụọ ya were mmiri etụnye ya n'anya ị ga-enedo anya ozugbo ihe dị ka agwọ esi n'anya ya rịpụta. Ya bụ ihe kochiri anyị na-ene anya nwanne gị afụ ụzọ ozugbo kiria. Ọ bụ na ọ da anụ ihe na ihe esochiri ntị ya. Ọgwụ a kịta dị very powerful. Ọgwụ a dị egwu na-eyi mgbọrọgwụ ya efere dị egwu ya na obodo ndị ọcha ka o si. Anyị ka na-achọ ka anyị mara na anyị ga-afụ osisi n'obodo anyị aka afọrọ. Ịdochara ya nwe obere kịta taa anya were mmiri tụnye mmadụ na ntị onye ahụ na-anụ kiria. Onye ada ekwu okwu anyị nwere ọgwụ ọya agba enye gị ebe ọta anya n'o mmiri ihe sụchiri ya akpịrị dachiri ire ekopụ okwu okwu ofumofu. Nna anyị ukwu ego ole kwa? Kedu nke ọ? Nke kwuru ka afọ. E nwere ndị 1000 nwee 15 nwekwa 500. Kedu nke ịchọ ka enye gị? Nke 500. Nwanyị anya pịa. Onye ka ị chọrọ ịmụ? Chọrọ ịla amụ anọ. Ịgwa anyị ukwu ka nye gị ihe ije mix ya.
iwere ya mixie ya ị na-ene anya ị na-amụ ịnọ na-emụ hụ ọ bụrụ ịtọ mana ị ga na-amụ ugbo na-abụ n'arọ ịmụọ na Jun ịmụọ na Disemba obere oge unu eju ị na-anyị kwu isi ọgwụ ndị a n'ala mkpụrụ nke afọ nna ya wekwela iwe achọtara m ọgwụ maka onye furu ife achọrọ m ịta ọgwụ na-aṅụ ọgwa n'ego ole 500 ka nye gị nke nye aṅụ ebe a kịta tupu isi ebe a na ị na-ene anya ị na-agbazatụ kedu otu ị chọrọ ịra kedu otu ị chọrọ maka o nwere geji otu a n'onye na-abụfụkwara ya abụfụ jide onwe aka ọ na-ejida ọ na-acha gị ọkụ ọ dị ka ọ na-acha gị ọkụ ọ batago ebe a ngweta ọnụ azụ ị chọrọ ka ebe a so lesi ya ebe a so lesi ya o nwere ihe ifọrị ebe a o nwere ihe ifọrị na ọ na-agbada ọ na-agbada ma nke na-alịa m enwebeghị otu isi kpọtụ ya okwu mụ na nwaanyị m n'abalị mụ na nwaanyị m otu a ka anyị na-alụ m sị ka m wepụta ya tinye ọ daa yọkọtọ ọ na-ajụ m anwụzikwe nwoke ọgwụ ya dị ebe a kedu ihe ị na-ekwu na onye gị juwe ya ekwu n'ezie n'anya na enu onye kara dike mgba dike ha ọ dọkpụrụ propela ọ ya dị ya ọgwụ a bụ na ị na-ata ọgwụ a ị na-adọkere ọgwụ a na-ata ị na-ene anya ọ na-afụrụgbe tupu a na-atọpụ akwa ọgbagori aba zụwa enugbo a na-eti agbarie na-ene anya ọ na-anwụ oke oyibo nke a ka ihe m chọrọ iweta ego ka anyị nye gị ego ole iweta 500 na anyị egbucha ihe eji m ego ebe a ọ ya maka m kwere bịa lekwa ego m otu ikwule na m ga-esi ebe a tara ya lawa tupu ị na-ata ya onwe onye ọzọ na-ewerenu anyị apụkwa anyị eje obodo ọzọ onwe ebe a na-akpọ anyị kịta bịa nke ọzọ fọnụ bụ ọ bụ na ịchọzi ịma anyị n'ekwentị ịchọ ịkpọ anyị n'ekwentị ịkpọ anyị na 080221419 agụ unu bụ ezigbo mmadụ onye ji unu ji mmadụ agụ ngwa were nke ibe ngwanụ jide ka onye isi ka ngwa nke bụ eziokwu oke mgbe anyị ji bịawuru enyi anyị na-aga na-anọkwa kọndishọn anyị echenjiela anyị na-aza eri yọk isi ọ ga-adị gị na mma eziokwu mana ofu ihe na-ewute mbụ ka agụsi erie lion share otu ego agụsi na-esi aka ego nke mgbe ọbụla ama mma na eke ego n'onye ka ogologo mechie gị ọnụ onye ọbịfọ ịma bụ onye ọbụ ọ ma wụta kọnekshọn a isi ọtụ ekwesịghị inye dị bịa agụ ole gị 1000 naira gara aga nara nwaanyị a yesterday ole gị ka igwe gị eziokwu ọ dị nnatakwara egwu aeroplane nke mbụ ụdị ihe ị na-aṅụ aeroplane na-agba n'elu ya nọ n'elu bịa ka nwa ngwa ji ụkwụ ole 1000 naira ahụ ị ga-eweta ya na onye isi chọbụkwara ime majik nye ọ bụrụ ọ mara agba ọkụta ahịa ego ama mbaka na-eme majik kedu ụdị majik ọ bụ agụ ngwa were oke ahụ erikwara na-eri onwe anyị oke ahụ anaghị eri onwe anyị ngwatị ngwa were 200 were ya gaa ṅụọ biya ọ masị gị were ego a jee ebe ahụ ọkụ na-enwule elu n'elu ọ gbasara gị ama m niile ejebe ọkụ na-enwule elu onye isi ma mmadụ akwadịghị ebe ahụ onye gbatịtụrụ ukwu mgbe ọbụla ị na-agba ama onye bụ onye agụ unu chetala echi by 6 o'clock n'ụnụ ga-apụta ebe a na anyị na-agaje ahịa nkwọ market square echi ụna ihe m na-ekwu ugbu a enweghị m problem nke m abụghị nsogbu esigodi mbịa ebe a by 2 o'clock midnight aga m anọ ebe a onye ebere na-emere mba agụ otu ekita ego abara agụ aka onye ha katapọtụ onwe zam be enyi ya nwaanyị
ebe ahụ ka ị ya afọ ọnya ala ndị kịta ka Land Rover oge aja egbo garị n'abalị ha ya aṅụ garị ha ya eme ndomi ha ya esi stew ha ya esi rice onye na nwaanyị ahụ ga-eme iji agbaji m aka ọ ya asị ya ka ọma ọkọ n'azụ mgbe ebe gị ego agwụ o wee were ụkwụ tupu o si ebe ahụ were ụkwụ bịa ebe a chi efosa agụ ifela ihe ahụ m na-ekwu agụ enwere service na akpa ya kịta nwere 1 naira na akpa ya agụ ya bụ ụlọ ego m na-enye gị lile di ya aga na bịa bank na-aga esevi ya ọ gbasara gị onye isi afọ ya onye jealousy maka nke ya mma onye ka mma ụmụ nwaanyị na-agba mgbe nego tụle gị na eri alignment yo nego tụle gị na eri alignment ọ nọ n'ọrụ o kwesịrị ala ọ nọ n'ọrụ ekwuchala m ụtụtụ n'obi ebe a ụna ihe m na-ekwu ndị iberibe si ebe a pụọ ego ụwa ego abịadịla ego ọhịa lekwu ego abịala Come on, let's you when you move one in so come on, Sheba. Happier. Oh, we see now where you see now where your guys are open that in you. Look on over. Oh, Ziara, you could kind of want nothing anymore. Mobina! Where is this woman? Mobina! Where is this woman? Mobina! Now wait. Now waiting this time. Waiting I don't do you now. It's night you no go let me close my eye. Now I won't rest, you no go let me rest. Now waiting. Now so you just tear my body in the night, you no go let me sleep, you no go gree me close my eye. Now waiting I don't do this time. It's not my fault, please. Now that medicine where I buy for Market Square yesterday. Now here I take. I just they keep my this strong every time. Even as I did, they press am. Just they push out the thing. I don't they press am. Please. I talk am. You see? I talk am say one day the truth go carry itself come out. Now so your body just they do you tiki in the night. You no go let me close my eye. You see? You see it? Hey, you mean say na that messy way you go by now you won't use kill me? Make I just give you another warning now. My own dey different. Please. If you won't go sleep, carry rope, tie and pull for your neck. No. I don't warn you. Mobina, don't I don't tell you my truth. Mobina, please don't do that now, please. Please now, the thing don't do. Oh my body, even please. As I stand now, I don't get myself. I beg, leave me. Please, now the thing don't. I beg, leave me. Please, Mobina. Please. Leave me now. Please. Leave me now. Please, Mobina. Leave me now. Please. Leave me now. Mobina, please. Leave me now. Please. Leave me now. I don't tell you. Please. Leave me now. Please. A flush gide lam toilet flush gide. Shika for ya mirin de la flush toilet agbola o. Kuchala. Angole. Oh.
Kima kwa nanga au kitchen. Chabe no muo. Anguli lite jishike. Aha kwa mgilau. Ba, ala kuna. Chitunu takre. Ayo chawala. Chira futa wala mugwa. Msimele ni migani hii chike. Futa. Wala gugodo. Kugala fichade mfu. Shika fro yiki. Shika fro nige shisho fro lugu. Kugala ficha mfu. Ndoda. Ndongani. Kugala ficha mfu. Gini. Mhina na agwa m. Mu agware. Inuru olu. Abodem. Chai. Antro moduka shike mbu. Kwani po mugade ahe. Agazo. Ogbeke mu. Huna ho ku hu hofuta. Akwa mu agala so fazi iwu. Ogbeke mu sigi ga zo. Leli, mpalafu mu. Acha de dia fuko liki. Aji ke nwediri. Egenya mu mkpụrụ. Ma zuru de mkpụrụ nke nshi. Mkpụrụ nke nshi kam nagala anyuzi ukwu ahụ. Hey. Agba ha na-ere ọgwụ. Gasa anyị ga-azụ, anyị ga-azụ ọnụ ọgwụ. Iwe nke oke m bụ. Oke m kpụrụ. Aṅụle. Ala, emechaga afta ala m. Ka ngalekọta ụmụ m biko ala menu. Enyochaga afta wa. Mgbe nga mmadụ ekoro ihe n'ọwụ ya mere. Emechaga afta wa biko. Onye nwe ọgụ ọgụ anya ara agbawa ya onye nwe ọgụ afọ ọnwa egburu ya wayo onye nwe ọgụ mkpụrụ afọ awọ mkpụrụ nshi wayo agụ na ibe wayo agụ na ibe wayo agụ na ibe wayo Ọnụ kwube ọmụ ka echetaziri ka ugbu a lekwekwe m ana m agajere ụmụ ọrụ chiri m agba gị ịmasị ọgwụ ahụ mama Chukwuemeka gara aga zụọ ịmasị ugbu a ọ na-anyụ anyụ na-agba agba ị ga-ekwana gị na-enyote nwaanyị nyụrụ anyụ na-agba agbawa isi ya ga otikpiri isi ya gị nyụ nshi olee otu isi mara na ọ na-anyụ anyụ na-agba agba ọnụ kwube Chideke mi ọ dịkwa ihe nwaanyị kere agaghị ekwufere ọnụ gaa chụọ ndị ala adịghị ha na-arụ gaa chisawara ha shim gwụrụ ọnụ kpawa kpazucha ebe niile mụ nwere ihe m na-arụ agaghị m ebe na omenala bịa kpawa chọwa onye anyị na-akpakọta ọ sị na ahụ ugbu akwa ịhụ na m ji nwa ọgụ nna gị bọcha ọrụ m bụfụrụ n'ụtụtụ ọ ebe m na-agaji ugbu a gaa bọcha ya nwere m ihe m na-arụ gaa chọwa ha gaa kpasara ha ashịrị nnọọ ọkwa mmadụ bute ozi ọma ka ozi unu gị si ga-ege mmadụ wetara gị ihe ọma ga-ejiri ihe ọjọọ na-akwụ onye ahụ ụgwọ nsogbu anọghị ebe ọ ihe ị ga-ekwu nsogbu anọghị
Chidi ọwa ime. Nne nwaanyị ọnwa ime m dị o, ị ga-aghọta. Mma kọwara gị maka Chukwunna ị ga-aghọta. M ga-aghọta. Maka Chukwunna ị ga-aghọta cha ma m kọwara gị. Nwere ike icheta mbọsị mba n'ụlọ gị. Ọ gị na na-ama anyụ nsị. Ndekwa na-enyo anyụ, takpọm, ọgwụ. Ma ụzọ a ka m na-alọta, nnụ na onwe ndị na-ere ọgwụ na-eme ka mmadụ na-anyụ afọ kpọchie gị. Inwe ọgwụ ahụ ọ sachicha gị afọ, ị na-anyụ pụrụ ụtọ wele si chọọ ya gaa na-anyụ ya. Nwanne m si ka m aga na ga zụrụ. Kemgbe ahụ m zụrụ ọgwụ ahụ maka Chineke bụ nna kekere m na gị. Kemgbe izu ahụ atakpọmọwụ m na-anyụ o, ma enwedịghị nke kwere pụta ọzọ. Ha dum sizie kpamkpam. Hii! Nke a sịkwanụ. Ị mana kemgbe ụbọchị ahụ m gara nara ha ọgwụ ka m wee na-acha ezigbo ụcha. M ga-achazi ka ọkpa fantako. N'elu ka m aga. Ada. Ete okwu gị na-achakwa n'oge. Ka okwu gị na-achazi. Aga ndị bekee na-akpụ ya black ọ oji, ke nke a na-akpụ ya akpụ. Ọzọ otu okwu gị na-acha okwu. Na nwunye m taa. Akwụtọ m si ya ahụ. Nne m ka gị dịtụ na mma. Ịmakwa na kemgbe ọnwa anọ chara acha, 1, 2, 3, 4. Ọnwa anọ chara acha. Anụbe m kpakam. Eziokwu ka m na maka Chukwunna anụbe m cha. Nkechi, Dada. Gị nyere nwa ahụ. Iwe ga-adịla n'ọkụ. Ahịa ahụ m na-agwa na ị ga-atanụ m ụta kemgbe ọnwa anọ. Onye na-anyụbe nsị sikwana ya mee gịnị? Kama ọ na-anyụkwanụ nke wa ahụ, at least na-enwetatụkwanụ onwe m biko nụ. Iwe ga-adịla kwụsịkwa ihe ahụ. Achọkwa m egwu a. Maka m wee gị nwaanyị gị wee nshi na-enye m n'ọnụ. Ọ m nye gị ọgwụ ịṅụ. Iwe ga-adịla n'ọkụ. Ka anyị banụ n'ụlọ ka m nene gị nke wa ọjị. Adịka nna aba biko ala. Ọnụ maka ahụ m nụrụ. Biko nụ. Gị ma na iwe enyi m nwaanyị. Biko nụ. Kelawala m. Keletara m n'ụlọ gị. Agụwatụ n'ibe, agụ n'ibe, agụwatụ n'ibe wayo. Ọkwa adịgboroja, onye nwe ọgụ anya. This is not my problem. Don't disturb me. What's your problem? You will know my problem. You know. So, I do you. Is that about? You will bank account. It's not my problem. What's your problem? But don't I do you, ma'am? They don't tell you your cabinet in our room. Huh? In our room. But don't I do you, it's not good. Ne pas Hey! My joy. My joy. I'm on problem. I'm on this with this. Hello. My problem. Hey. My joy. Hello. My joy. Hey. Hey, my love. My joy. Hey. You want to see a kita, Idi ku gogwe. Awa! Eti agu mu abara na say the catcher. Hey, my joy. Hey, makata kwa mma. Hey, gina tibi. Imakata kwa mma. Imakata kwa mma. Negodi. Okay. Hey, o Jesu ma. Ki yimere nkita nwe ka o dị na ahụ. Hey, ochie nye chikechi. Just use me as you like. Hey, tinye ego ke nwada ahụ nye ego. My juna. Love. Love. Bunye nya na ụkpa. Bunye nya na akpa. Mepe ya ka enu. Bunye nya na gwọntọ. Ọ bụ na ime ha onye ụtakịta ụkwọ mkpọrọ gị na-abịa bunye gị love. Nye ego di anyị. Ọ na-akọ iri. Mama dị mmadụ dị. Nye ego nụ. Jide ego dị nke. Ọsọ ma na-eji nke. Mmesi aka m wetara ya ego na bọndụ. Ibe. Hey.
egbe ka to betu ga tinye o jesu gi yaro kama ho dia ye ka to betu ga sigo na azu na achu hapụkwa na onye nzuzu a mbo mo agụ nwe mbosi bari okwu mfuga ebe a enye gị poison eziokwu mfuga ebe a enye gị ụkwụ abachu enye gị mmekọta fụ ya saịdị a enye gị enye ure mmekọta zie fụga ebe ị na-amị nke a egwu a na ịnị eziokwu enye egwu a na ịnị mana ejikere nke a ndị mmekọta enye zie ego awu Chinese wa yema give you money wait a minute bunye nya na ọkwa ke eti si twa ịkwa anya n'ihu ịkwa anya n'azụ nye nya side view hey ankwa mo ihe na-adị mgbe ọbụla bụ nsusu ọnụ ọzọ kwakwa ọfụkọ awụrụ m ọzọkwa dị ugbo ne nke akpa nke mbụ asị ogwe akpa lọ ọfụrụ gị nụ onego nke mbụ ịchọrọ nwa ya ntị tụa ịchọrọ ịma m ọzọ ịchọtara ịma m ọzọ a ya akpọzi gị Joy aka ntị Joy give me that money nye m ego m ma ihe ga-eme bịa na bai ka nna m nye gị ego nna m ga-enye gị 10,000 naira ya na-ebu Joy aka ntị bịa na be m ka ị were ego ego nke m ị na-agụ kedu ebe ị na-atụ aka bịa ka ị were ya ebe a ka ịfọdụ dị money bịa ka ị were ya o ji ego nata n'ihe ego nnu ya were ego agụ ị na-akpọ nka gịnị ị mara ụgbọwa m chọsị ka m bara ihe ogene ọ gwara n'obu akpa lọ gịnị ka osi ofu esi atụ mmadụ n'anya ugbo na-abụ ịwọ ka ike na-eme ọ na-agba gị ma megbughị egwu ndụna gị ma megbughị egwu ndụna gị ma megbughị egwu ndụna gị jee gị narị ego ọ ka hapụ ego ka o were jewe ike anago meji ego jee natania jee nata ego solo I didn't too young to die. I didn't too young to die. Jeki nadia. O ta ke gasa. Mbani. Jeki nadia. Mpiti ye ko yi so na ya disin ndo ta bu ka mi la yi. Agi mo na on kan na wa. Obituary. Get them to this morning. Get them message this morning. Right. Irugo na re ma dem something. O ga many mo so take me with this morning. Agụ ga-adịcha gị ọnụ si ege mana ha fa jee ọsọ nwanne ọsọ na tie ego gbasi ike na tie ego mmụọ ejebịa mbeti ile akụkọ nkọgeri oji agụgheri safọ ha ka ha na-achụ ọchọngolongo ndị oke ọchịchọ oke ibiri ma n'isi okoto buru wayo agụ ibibe enwe na kamgbe mụ na gị si na mgbago niile na-agbarata ụdị isi m na-anụ n'ahụ ị na-esi ka onye alara obi ya ibi na-ekwugba na na-esizi nwaanyị n'anya ụdị otu isi esi ị na-esi ka onye si n'elu nwaanyị rite ozugbo ibe o rugo mgbe m ga-azụ super glue machie gị ime oke were super glue nwachie m imi mmadụ egweghị eziokwu ka isi anụzi isi ibe briz ọbụla gafere nnọọ mba ya ikuru chere ọka nke nwaanyị ka nkudebe ume mba na ya ikuzi therapy na ị na-anụ isi nwaanyị mba nye ị na-egwu m anya ọkụ n'imi chukwu nyere m mba nke ma nọsi imi nke ma nọsi imi sọsọ briz na-aba n'imi ga-asị pọ ime ji na-anụ isi ọbụla gafere nụ ga magnet ya be ka m kwago ebe ọbụla m larụ ka mma karịa ịlarụ n'ụlọ ahụ ifunwu n'anya ahụ ntị gị ọgọgụ ajụke ntị gị ọgọgụ ilu ihe Joy kwuru mbọsị a na ọ ga-agwa papa ya anyị ma papa ya wureta soja agụ ide akpa agwa ka agụ amụọ akpa agwa ka agụ chere simpụl nọọsụ na ya agwa papa ya ka iji wee were ụjọ wee daa na enwe n'elu abụ m onye ogologo o nwere ka sensị ndị ogologo a na-adị nnọọ eziokwu ịma agba egbe kpụ a gwa ndị ogologo ebe ndị ede ahụ mgbe agba ha na-egbe kpom ozugbo ọtụtụrụ ndị ogologo finish tupu ọ na-eru ebe anyị nọ na-esi tọgbọrọ ya tọgbọ ya bụ uru anyị na-erite ana ọ ka mma na mmadụ dị ndụ ka ọ kọtara ndị ozi femenụ ọ bụrụ ejide gị
Acho que vai na mano que tu quer morrer gente. Ana bono que ka tu le wo gente. So mo na gba yan. Ke na chuga do ke na chuga acho. Teko hande so kwa na so. Ndo na so. Ndo na so na. Ndami. Eji ha megbe. Eche mese wo dibia. Ike pe nu pesa. Mo bo ha to wa ko mo he pisi. Ewu dibia. Ile ko ko ene were sense. Ogba one were sense. Iwe rute be sha wo rute. Na mo kiti. Dibia. Owo ma ndi je egbe na ndi ji tear gas. Enu na odi esi lowo ma bomb. Ebu egbe. Nsege ma ndi police, ma ndi army, ma ndi civil defense, ma ndi traffic, ma warder, ma ndi air force, ma ndi bu plane, ma ship, halile azurezu. Road safety osie. Nsege ma bakase ndi ka le ji megbu ma la aba. Na kwa ma. So ya vigilant group. Aso. Agwe fi course. Kile only him course kita. Kile ga ko na ebom. Joy, excuse me Joy. Ilozogo Joy. Ilozogo ifo Joy ku. Ilozogo na Joy papa ya wo nya me. Chere. Ni obi kara nwa abu ogirinya asie na ofe. Chere nya na Joy a obi kara ikporo ndị abata obodo a. Hey, afọ takwara nwa mmiri o. Hey, amakwa nna ka ọ dị. No help Joy. Ofu akati koro wo. Ba kporo ka nwa ya ochie oyi nwa. Na erichala engine block ya. O gafela o ta. Ya na ego o migidere nkudo oyi, migide nkudo oyi we were aka ntị nwa gwocha waya niile dị na ntị. Kwekwa nkwa no ga-emesi. Ntị m na-emezi ho. Mechakwa sị na ya anyụcha m anya. Mbudo ya ọ bụ. Ọ bụrụ onye ahụ na-ekwu. Onye m na-agwa unu wo onye anyị na-eresi ọgwụ. N'ofu ndị n'ime ndị ahụ anyị resiri ọgwụ. Ọ bụghị na ọsọsọ resiri ha ọgwụ, ọkwa ihe atọ. Anyị niile resiri ha ọgwụ. Ọgwụ ndị m na-agwa gị ha. Agwakwala m unu. Anyị si n'obodo a pụọ, chọọ ihe ọzọ anyị ga-arụ. Ka m gwakwa gị ibe agụ apụọkwa m n'obodo a. Ya bụrụ nọ n'obodo ala eme ejide unu ụkwụ m aka m adịrọ ya anyị ga chọọ ihe ọzọ anyị ga-eme ka isi n'obodo a pụọ ka hapụ ihe ọgwụ a ọ dịkwakwa ha nwadị ha ọgwụ ọkụkọ megharịrị ahụ anya na-agba ọgwụ ọkụkọ ga-erigide ego ya na vileji ọsọ abụọ ya n'okwu Hey! What are you? Hey! I'm not bracket. Hey! He's a chicken of fry. Oh, yeah. I won't have one I get to. Oh, one done. Tu take a quick. The way my window is again as a joke, eh? Oh, keep waga. Jackamar here. Lose the whole church of Boss in an hour. Jiriaka nwa gicha waya niile dị na ntị. Kema from waya na ntị. O jiriaka lose cha not niile dị na ntị. Ai we na boss. Onye a dị dangerous karịa onye amị. Agụ awaya na manya ahụ. Hey. No. Mada, ahụla m keke jụ. Ụmụ nwa ndị cham n'afọ. Ha gbagide mgba. Mụ ebodo ọgụ. Amakwa m ihe ga-eme. Ike agwụla m. Ebe a nọ sef ọ dị ka obituary bụ kesi. Ana-enweta mkpum n'afọ kpum. Ịma na 220 naira
from n'ime akpa ụnyaahụ na onye nwa ka anyị ji gaa rie akpụ ahụ with atụmatụ riri 110 merie 110 ya akwụchala ego from n'akpa onwe ego ka iji njikwa na ego njikwa nhapụ onwe m agwa na ahịa manya na agwa na-enye m ji na aja ebe a nọ ahụ m niile nazi ama pepepepepepepe ụfọdụ mma ga-aga chọọ n'ọrụ ọrụ bekee ogodo bank manager ndị mkpọkot kpọta ma ugbu a ka m chọpụta na ọwa agụ na agụ ụbụrụ isi gị gbuzi mmiri iwe ofu mkpụrụ ụbụrụ isi ị na-aga ịchara maneja ị na-akpọ tai gị kot gaa chọọ nke prezident anyị gaa chọọ nke gọvanọ ibi gaa chọọ nke prezident ụwa niile kedu ị nwere asambodo ị gara skuul ị nwere asambodo ego ugbu a ga ịchọ ọrụ ugbu a ebe inwe gị asambodo ajụ ugbu a ka ewu nọ n'eklechọ ịma ihe nọ n'eklechọ kama ị gasị ka aga chọọ ọrụ kọrọ bụ ọgụrụ ọrụ oburu si ma ụmụ ọrụ ndị ahụ ugbu ala ma ihe ndị ahụ a nwegodi na-amalite onwe anyị ga-ese anyị na-aga ịchọ ọrụ ọrụgodi igbute osisi anyị ga-achọ na ọrụgodi ebe a na-efu okwute ma ebe a na misi simenti kegbe ka anyị ga-esi jee nkịta ọ dị onye kụrụ telegram ọ dị onye kụrụ telegram ọ dị esi gị kụkwa gwa telegram na ebe arụ ọrụ anyị na-agarị n'ụzọ a na-agarị ka atụrụ na-enwe onye nke ọ bụla hụrụ anyị arụ na-agagodi ugbu a mgbe tile ji anyị ga na-achọrụ maneja lekwanụ gị na maneja igedere abc ama nwanto tere karịa ndị nzuzu mbeti mbetile akụkọ nkọgeri oji agụgheri sapụ ha ka ha na-achụ ọchọngolongo ndị oke ọchịchọ oke ibiri ma n'isi okoto buru bịa ka ihe mere mmiri nọ ebe a ọ ga-ejela akpụ blọk ọsọsọ obere blọk ahụ n'okpuru ebe a kunu jichara mmiri a niile okwe mana ebe ahụ ọnụ ndị mmadụ na-abịa ebe a na-abịa ekurudi mmiri ọ ga-amarakwa ndị mmadụ isi ebe ahụ apata abịa agba mmiri ebe a ụlọ eme ala ndị mmadụ abata ebe a na-abịa eku mmiri ọ ga ejisi n'ike tinu fensị ebe a tige geti ka ndị mmadụ ga-adị na ha dụ stọp ebe blọk ole ka ekpopụta m ji eti fensị ti geti ga-ejisi n'ike sa biko jisi ike nna agwa unu na-ekwekwala ka ndị mmadụ bịa hịa bịa gba mmiri ọsọ unu ihe m kwuru and go on make a shame and here now they are ọ bụrụ ma anaghị anụ ike gafere kwa ma biko a na-achọta onye bụ onye isi ọrụ ebe a kelekwa ya na ebe a Good afternoon, sir. Good afternoon. Oga, I want the laborers. Ndị na-arụ ọrụ ike. Ka m ga-emerụ. Oga, a sị ka bịa le m ga-enye anyị ọrụ. Ọrụgodi na-efu blọk saa. Ọta ọnọdụ dị ka ndị chọrọ ịrụ ọrụ. Hapụtụ anyị dị ọga, hapụtụ anyị dị. Ọga ishiri ike. Ịhụrụ ọrụ a, a mụrụ ọrụ a na Oxford University. Bịa ka mụkwa na Harvard University. Bịakwa bịa mụọ ya na Mississippi University. Bịakwa hapụzie Mississippi gaa Rwanda, Somalia, Mississippi University. Mụchazi alọta ya wụrụ professional bidders. Anyị gbasiri ike. Onye nke a na-ebu cement akpiri otu mgbe 10 eziokwu mụ a na-eme mwutu lọta meti ya generator 415 volts ọkwa na-enwu kpaa na-ewu ọkụ ewe ihe ga-eme na-echu napị abịa echi ọga ọ dịrị nwanne anyị nwoke aha ewu ibe ọ dị mkpụmkpụ bete nwere iche na osighi ike aha ewu ibe a ga-akpọ ya abịa echi o siri egbochi ike ya nwa ọrụ ụlọ ọ na-eji aka kwa ụlọ a na-akụ ụlọ akụwa gado ebe a gọọmenti si edewe ọ ga-ehụrụ ibe a na-agwa gị onwe iwe ọ dị mkpụmkpụ betu ọ fụrụ afụ ọ ga-ehụrụ ibe a iwe wee ya ọ ga-eji chen ke ụlọ iwe wee ya kee luku ya dọrọ ya emuvu inwegodo ụlọ ga-akụwa akwa m si echi unu abịa thank you sir ọ ga-ọmụtụ ya ga-eto were gba moto m ga-enye unu unu ebidobe ọrụ mbido kwụwa unu ụgwọ
Omno seba po echi na bia. Echi, oga. Ndewo sir. Ndewo. Oga baba. Uji sike. What ready? Chane wena. Oga. Ndị mmadụ dị lebe ụlọ bụ jenaretọ onye echima ahụ nkunu si eme bịa unu meke shọ na unu ma na-arụ ebe ahụ unu anya m na-agwa unu ka m ghara bịaghachi ebe ahụ ihe ndị ahụ unu apịtọ esi ebe Sai, biko chọtara anyị ego pịa wata. ego gị so mmiri a niile nọ ebe anyị ṅụchara m gbachara ebe a gị na-asịka m na ego pịa wata ọzọ abi ị na-achọ ego pịa wata ọzọ gbachara anya sorry sir Nani ego bread? Ego bread. No, ke orang ni apa dah? Kau ke habis tu juga. Ya, ni tak kamala. Kamu piawa tak ke zaman? Kamu bread tak ke zaman? Gwa ga-etiri ebe a atụ gwa ga-etiri ebe a ịma na ibe na-arụ nke nọ n'azụ ụlọ na-aghọta so unu tirichaa ya tirie ni ọfụma well so that a ga-arụgharị dị akpari ya okay then anyị etirie a nwere aka tirie ya Oga ngetiri ya rupa n'elu ebe a everything ị ga-etiri chi ya tirie ya ihe ebe a niile tirie ya ka anyị gwa nwaanyị eziokwu anyị nwa bụ ozu nwaanyị bupụta gị na achọrọ ọrụ ya bụ ụdị nke anyị ga-eji aka tirie ha agwụ meshin my friend ọgwụgwọ agwa m na ị na-anụ ihe niile ịgwa m na ị na-esi na toilet gburugburu unye gbupụta sitting room na ị na-etinye ọkụ ị na-eme everything ihe niile a na-arụ na community iri ha ị na-abịa complain nsị gị na na-arụ asị m na na-etiri etiri ma ja mega akụrụ ihe mkpọ ndị ga-akụliri m ya ọ ga-etiri aka nwụda a ga-etiri kekwana ihe unu ji etiri ya aga ma na isi esi lọta plen bụ ịma plen anaghị efu ayọn ngwa na-eleji arụ ọnụ ọga anyị nwere monde hama dịka ha ka GP tank nnukwukwu ahụ ibi na nwere Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday, Sunday nke Sunday ha ma ịkwa ofu kpum ụlọ niile ụlọ na-adacha Oxford anyị hafụrụ ngwa na anya ebe ha esi anyị chọrọ echi anyị la anyị rụcha ọrụ arụcha nkịta echi anyị ga-abute ngwa ọrụ anyị but unu ga-etiri ya ebe a ga-etiri ya no problem tiri ya na ya wawa tiri ya na ya o oge nọtụ obere gị ebife bịa anyị etirichale tiri ya na ya o ọ dịkwa mkpa tiri ya akwa sọsọ nke a sọsọ ka mfọ na-agụ tiri ya na ya o ya nọrọ ọdụ na nwoke a chọrọ igbu mmadụ aka nje tiri ayọn alefu bụ ụmụ ayọn na-achọkwa n'ime ya ụmụ ayọn ọsị ntiri afịa mgbere aka tiri otela iwu budoza asịgo na agwụ mashin budoza ka ihe akpọrọ nke ọzọ ahụ etumuva enwechabata move mba mmecha ga-akụwarị ya kutuo dị ha were aka ọgụ maka ọsịrị ihe ahụ ole kwere ka ị ga-aga gwera libe lọleji aka push ụlọ ihe mgba ha nọ na Mississippi, Oxford, Harvard ebe ahụ ala ha dị soft ipush ụlọ small ụlọ emufu anọkwa ahụ anyị jide ike otu hapụrụ anyị ka ọ ga-egosikwa bịa hụ anyị ọ ga-ahụ anyị otu hapụrụ good afternoon agụ ọga atụ good afternoon hey so onwe na enyu n'ụlọ bụrụ ebe a anyị na-eche ka nwụda anyị etiri ya yes sir kekwe n'ibe jebe ibe gara ibe ala ibe ala onweghị ihe ọrụ tụtara ta unu akwụrụ onwe ihe n'ụlọ kwa anwụ ka na-eche ọ na-eche anwụ by this time ka unu na-eche anwụ anwụ daghara ịga anyị ga-akụrụcha kwuo everything mgbe na osebe apụ si ebe apụọ anyị ga-akụrụ ya achọzi m ka ikwe si ebe apụọ ka m kpọrọ ndị mara ọrụ since ụta anyị bịara akwa ebe a ka anyị nọ since ụtụ ọ bụrụ na eche ekwu anyị ụgwọ ihe a chọrọ ikuri ga-ekwọnụ ụgwọ na anyị bịara mere wọchite ọkwa n'eziokwu ka ị kwuru ego lewego na wọchite
Okay, 2,000. 2,000. So sorry, 2,000. Call him about 2,000. 2,000. Okay, 2,000. 4,000. Ayato, abo 4,000. Ani okay. Ibe no no. Iwa ya Laura. Oh, no no zu. Nke wa 1,000, wa 5,000. Eh, okay, so cool. 5,000. Stupid people. Bless you men, no whether you ha chore no money. Ebe ati with 5,000. You put cement to 100 rupees. 4 can have. Okay. Ah. Educación no ahorita. Onwere ko onye nọ n'ụlọ ọgwụ ahụ. Ma doctor. Agụ. Enwe no didi. Ihe nne dị n'ụwa bụ didi. Gwe na-enwe didi. Gịnị ba na-enwe didi? Ihe otu si ibe si anọ n'ụlọ. Ha nọ n'ụlọ leche ibe ti isi. Ihe onweghị ndidi. Doc. Doc. Yes, sir. Dewo, Doc. Dewo, sir. Dewo, Doc. Ikele Doc. Doc. Kele Doc ọzọ, kele kwa ọzọ. Doc. Doc. Abia. Yes, sir. Doc, Dewo, sir. Ema nọ na-atụrịsị anya unu. Unu abịakwa unu na-abịacha ọsịsọ. Doc, biko eweliwe osighi anyị n'aka. O si enyi ya nwoke nke anyị na-esobe mgbe ahụ nke mkpụkpọ anyị. Oke ibe. O teta ụra n'ụtụ anyị tasị ka ọ ga-ahụ mmadụ. Anyị eche ya kụọ 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18. Anyị sị oke ka anyị bịawazie ihe ọbụla anyị kwutere ya anyị ga-eme ka ọma. Ọga, ịma na matara anyị na ya soro anyị ahụrụ ya. Anyị ga na-ekwuru maka ya hapụ ịbịa ka anyị na-aga hụ. Ị ga-agwa na ya egore gala akwụ anyị. Dịka egwu anyị ararụkwa anyị agwa ịma niile ụwa. M ga-akwụ na 800. Onye isi 800 na men ka o do anyị anya. Okay. 800 ahụ unu m abụọ a month ka m ga na-akwụ unu. 800 nke ma 400 nke a 400. 1 month. Ị na-ekwu ugbu a na abịa n'ọnwa na mbido ọnwa ruo n'ọnwa na ngwụcha ọnwa. Enye 400, ya 400. Ya 400. Nye ibe 400. Nyekwa ibe 400. Ani yo onye isi mba no. Anya. Ba na arụ mbụ before anyị bịa ebe a. Na-akwa igbo ụgwọ maka ọrụ amụrụ ya amụ. Ọrụ a amụrụ ya mụcha agacha ala bekee. Even ọ dịrị nke a mechara. Aha dochara dị ozu. Ọpụtara na ozu ekweghị ndị nwe na-arịọzi anyị arịọ biko na-abịakwa mee ka o rezie. Lipotena gịnị? Na lipotena gịnị yes. Ama ị nọrọ ya na edere na pepa. Ebe unu nọ mba a na-akwụ na ezigbote ụgwọ. Gịnị mekwara unu ji hapụ ebe ahụ? Ihe mere ọwụ na anyị ji hapụ ebe ahụ. Short ọga ka anyị kwụzie ka o dị anyị anya. Ma ị ga-eme nwoke ị ga-enye anyị 300. Ọ bụrụ nwaanyị anyị 500. Ịma ọ dị ihe dị nwoke na ana dị nwaanyị. Ọ dị ihe ga-ahụ na ahụhụ nwaanyị ụjọ abịaghị isi ekpo gị. So anyị ji na 500 ụmụ nwaanyị 500 300 ụmụ nwoke. Anyị na anyị kwuchekwa ọkwa sọsọ Monday, Tuesday, Wednesday ka na 500 na 300. O ruzie Thursday, Friday, Saturday. Trailer si na-aga container ịga bute goods ga clear containers. Ịga wharf ga clear containers. Ịma ha ọ na-adị mgbe ahụ anyị anazie 1,000 na nwaanyị 500 na nwoke. Ma o nwere ihe nchọrọ ịgwa gị. O nwere ihe dị iche n'ụlọ ọgwụ a. Ịma na ụlọ ọgwụ a na-achọ ozu achọ. Mgbe ọbụla e mere dịka ozu ọ na-akọ anyị akpọpụhụla ozu. Ya mere ozu a na-akọ na ụlọ ọgwụ a. Ebe ozu a na-akọ na mọchụarị unu a ga-esoro unu ego. Ị gazi akwụ anyị nke nwoke 400. Amị nke nwaanyị 400 kwa nke nwoke 300. Okay. Otu ahụ dị unu mma. Ofu ozu. Ọ gaghị apụ ụka. Ugbu na obido. Abido. Abido si. Bido nọ. Nkozi ọ dị onye mmanwụ enyi m onye mmanwụ. Enyi m onye mmanwụ. Enyi m nwaanyị. Mgbe ọ bịa ya Doctor, thank you, God bless you. Thank you, sir. Thank you, sir. Enyi m nwaanyị onye mmanwụ ahụ obi dị ya ụtọ mgbe ahụ ya bịara akụrụ m. Nkuzo mma m ịnụ ejidere ịkpara esiri ka ọbụdị ya mgbidi nkuzo mbịa m ile njidere kọrọ Agonibe, atụwayo, ndị aghụghọ
Ha, ndị guy. Oke m ụtụtụ ndị aba mortuary. And the Bible me. Agụ. Ha! Madam. Agụliti. Agụ. Ke ki besi me. Ị na-ebe. E ba ziga na ro. Abụ na ọbịa basibe. Ma mụ am ibe ma atụ. E ba ka. Ị gwana. Nọrọdụ. Ọ dị mma. Ọ dị mma. E ba ka na ai. Ibe ha na asacha ha na organize some goods. Nke bụ na ihe adabasigo. Ama m na ndị amabụrụ ebe a biko. Agwa ha maka Madam Come Again. Ọnọdụ agbanwe oge m. Oge ugbu a ka na-ekwu Madam Come Again ọgụwazi. Iche ndị aba. Na wow. O nwere biznes bụ na ha ji. Biznes ọkwa biznes mmiri o. Mmiri. Mba anyị achọ mmiri pọpọ anyị na-agba na-agba. Gbawo n'ebe anyị ịghọta dị. Ga-aghọta. Ihe a na-akọwata bụ na biznes karịrị n'ụwa ahụ. O nwere ụmụ biznes kpuruke nọcha na rọhịrọ ndị na-eme ọ bụrụ mgbe m uche saka ihe a mmiri ejisi ozu a ọfụna ewu ụgbọ iri ike nkwụtoriwe ụwa. Madam iletara mgbe anyị na-akpọ m agụ onye agụụ. Ugbu ahụ sị m agụliti. Nwanne agụliti. Leenụ m agụliti. 10 liters. 30,000. 10 liters. 15,000. Ụwa ga-agbanwe n'ụwa. Ama m dịka onye aghụghọ. Ifo nke ese 30,000. If you get were me 20 million. For that, you get them 30,000 and I mean 40,000. You get 15,000. You get them 20,000. Because if you get you get something 20 million. Now you get them. I go have fun. You hear me garaga. Oh, na biri ha jere mi ihe nda. Mba no. Try go dem. How can I pay papa? No. Eji me ego no. Ego ko gi. Ego ko gi. Ya no bia. Aguriti. Butu no be. Na to kala. Namo. Butu no be. Ya. Braga. Aguriti. Ngwa na ya fo. Na wa buje. Aguriti. Madam. Ojagugeri, samoa kahana chu, ochongolongo. Wow. What a bobo way. The man now. Wow. You got that blue one now. 1, 2, 3. Commission over there. But then I don't. Ago. Hey, never go. Hey, go on. I'm going to go. Come on. Come on, go. Yeah, I get the milk of the Ago. Am I given? Nasa. Galasa. Esa area. Baga. I'm going to be in a minute. Come on, the next 2 minutes. Thank you. I'm going to go. Gasika. Ago, Ogre do whatever. But it doesn't there's a Ugocha. Aqua Hena, Ugocha de Gamma. The hand, the Zig, or the kitchen or damage, the Zero was against a Henaro. I wrote that. Ago. Oh, him to come jogging. Emma no can hear you, and I get you on wine. Obia de Ramuma, Lebeno.
n'obi adị n'okwu maka igbupụ obi tụfuo nwere onwe gị. Onye mere m ji achọgide ngị inside chọọ ọgụ chọọ ga ama m nọ n'iru ebe a. Onye mere m ji chọrọ gụ pụtawa ugbu a. Agụ. Ọ gịnị kpatara anyị ga-eji na-ata ahụhụ na-arụ na mọchụarị anyị sachaa ozu ahụ bee ma paasị ndị mmadụ ihe a bee nweta ego inye ibe ego iwerezuo nwantịntị ego inye mụnwa sometimes inye ibe 2,000 inye 500 sometimes the other day inyere ibe 10,000 were 2,000 nye m ọ gịnị kpatara ya agụ mmechi ọnụ ime nweghị uche ugbu a ka ahụ na inweghị uche apụpụrụ ga pụọ ndị fọkụnaiza jọ wụta nọ ihe ati gị n'ike otu a ibuo bufee ma bren gị nke ibe na ọ dị mkpụkpụ ngwaghị uche ihe ọ ga-eji too eto were na-asụ asụ bren ya na-agbada unu abụ ngwaghị uche ichefụla na ibe wetara idea biznes a biznes mọchụarị a nwe nweta idea ị na-ere mmiri ozu ichefuola ego nke m ga-aka nke ibe aka nke gụnwa atụ esi eme biznes ilezuola mgbe a na-eme biznes ọgwụ mgbe igwe onye isi ichefuola ọ dị ka ị na-echefu na ihe iji tụọrọ mmadụ ọnya ga-eji tụọrọ gị mgbe a na-eme agara echi ọgwụ abịa gị were ntere ego na-enye m enye ibe a na-agbaghị olu ruo kwa mgbe anyị were ọgwụ gaa nye ndị mmadụ ụfọdụ aṅụcha nwa akwụkwọ ụfọdụ aṅụcha ha na-anyụkwa nshị ụfọdụ anyị ahapụkwa biznes ka ahụ ichefuola mgbe ọ na-ewo enye ọbụla ịnya anyị ka a na-eri iweta aga bute ha wayo n'ọgwụ 20,000 ebe gị nye cheka njụ gị kedu ihe mere unu ebetaghị ihe ndị ahụ a na-ebe na mọchụarị ka ịmụ na obetaghị esiri ihe ga-agwa kọstọmas anya ọkwa m na-agwaghị maka ibe ị na-asị m hapụ ibe o rule gị ka ego ka ibe ọka ke m kọmanụ mma m enyere ibe mma ị na-eje ebe ike adịrị ọkwa ibe ịmụ mma mgbe begide dị bulankoku akpụ obi nke nwaanyị buru ibu isi mbeta n'otu a akpụ obi ya ha ka etu ndubi eburu ibu nke ahụ ha ka nso gbute unu egbute ya mmadụ n'ọnụ nkọ eta ego ana anyị misiri aja mmụọ unu abụọ chi iberibe na iberibe gụmagụma m ibe ọ bụ na biznes nke mmiri ozu apụtaghị ka ihe a ga-eri ọ bụ na biznes nke apụtaghị ịma agụ gara igbu anyị sọsọ ibeta akpụ obi nwaanyị enye anyị abazi ego mụ na ọdịa na-ezu ezu ọ na biznes mmiri ozu apụtakwa ihe a ga-eri Chibi nje bena kumoko nike. Aku mebuza. Idiot monkey. Aku. Idiot. Uno makasi for that condition. Mirozu business ah. Uno me go me for advert. Connection. In my private go lenyere before one ya bena zo Mirozu chief bena zo part. Idiot. Hey. Ini kana kunne muna de kuna de serious on choro kam gatiro ndo mo muna de serious ka gatiro ndo chief onwe ahịa nwere otu nwoke otu nwa chief gwa gị so ana ahịa abụọ otu nwoke otu nwaanyị a dị ka ndị na-arụ ọrụ bekee gọọmenti eji hụ ụgwọ atụtụrụ afọ chief nweta otu ha dị ọwụ dị ahịa na-enye ha dị otu a chief o wee chekwa ihu ha dị ka ndị laida ace ha dị ka 1 ihe mere nna ngaire ntị ihe m na anyị chọsiri gwa wa bụ ndị brokọs ha dị ka ibi mana otu ibi dị ndị brokọs ha bụrụ ibi ọ ndị m chọrọ gwa but chief ndị otu anyị ga-esi nwetakwanụ ha chief na-emechi m na ndị memba m anyị ga Okay, chief, ị na-ekwu gị na ndị otu gị ịgwasị anyị otu a ga-esi gaa chọtacha ihe ndị anyị ga-eme chief Chief, baba. Chief. Aurego, the money is down. Chief.
Because you big man. Ah, Mago Radia. More than the honor of I know now. Baganya Waru. Rubua. Always had not alone herself like lady. I'm going to one. Have you ever had any Waru? That's what I get to do. Then what I want for. And the regular. Get them myself. No. My big cost of packing. I do 20. Let's go. Okay, I got not to before ya. No, it's sure no need that put time. I didn't Abia. There, if Kebalibe, if I say crew miss wine as well. Ibe. Let me beg a friend. Amba. Shishi. Ya. Ibi aha. Ogini gaga boha. Ndi nsusu. Mbetile. Akụkọ nkọgeri. Oji agụgheri. Sabu aka ha na-achụ. Ọchọngolongo. Igele mo. Kekwa ibe. In our room, so sorry. Che. Ago. Ago, get this ifa. I didn't hear. Yeah, the yawo. Where? Just so sign it. Then I boss. Where? Chapia. Chabe. Where ya chapia? Mba. In a babu. You only one. Ebomura give me gbono kokere here look. Odin yawo. It is all one color to the one man. You with the power. Mgbe mo dem ra say that why you want? On the power ya wo gamba ahụ. Happy ya here, were. Champion ni anu. Atom madi memo ukwa ba shu o. Mo wo bo no ma. Odin yawo. Ago. Ina tabi kwa owasara ago. Oh yeah, there. I think how there. Can you buy say could be camera hand or roa? Where? Two for ya. I'm on Metiaga. Tafuta. Ke kwa mahani jago at least I try no 1 or 2 parts now. Ogwibe, onyibe, amama ebo do eri awo. Agoda pa mo ya chara. I chop ta go there. I got after. Ina block camera. Ya. Ya choma kan chebi beno. Lagodi. Choma ngongwa kan chebi beno. Ya no kan so ma kan ga im chebi beno.
Ọ̀gá na-ebe anụ. Ị na-ebe anụ? Anụ? Ee, ụbọchị niile bụ nke nri ori. Maka otu ụbọchị bụ nke onye nwe ụlọ. Kekwa ife mme. Ya, anụ m huru. Nana m huru egburu nsị. Ka m na-achọ akpa mụọ. Achọ ma tozo. Bịa ebe achị m na ị na-ere anụ. Ọ̀gá. Taa ka ị ga-akwụ m ụgwọ anụ ahụ. Ọ̀gá, ịgwa eziokwu, esube m anụ gị bifọ. Mana hụrụ ụbọchị a, ị na-ebere ụmụ nwaanyị anụ mpọmpọmpọmpọ. Si aka ha na-echekwa ya. Ka ndị na-ere anụ ezi wee ego na ndị na-ere họteelụ ndị anya ukwu. Mụwa na-azụ anụ n'ọnụ agụrụ. Taa, ụgwọ anụ ahụ niile ị ga-akwụchacha taa. Ọ̀gá na-ama ego. Ị ga-akọrọ echicha aja anụ ahụ. Jee pụta ebe igbo esiri. Ịma anụ gburu mbunye ya sị ka a ga tie na friji. Ọ̀gá ha ga-sikwe ome mebie. Ana m ego. O mebie anụ m emebie esu m ememebie taa. Imekwa ebe ị chọrọ anụ ahụ niile ị ga-akwụ ma ụgwọ taa. Ị ga-akwụchacha ụgwọ anụ ya taa. Chechicha ya ka ọ hapụ ka ọ bụ. Ị ga-akwụchacha m ụgwọ anụ. Ị ga-akwụchacha m ụgwọ anụ ya. Kwụchacha m ụgwọ anụ m. Jepụta m anụ m. Anyị akwụgwụ ya. Madam. Agurit. Nke ị na-ebe a? Madam, eje m na stọọ. Asị na ị bịawara na ebe ị na-egbu n'ose ka m bịa. Nwanne m adịghị m. Kemgbe ugbu a mụ na gị hụchara otu ala, ibido haziwere m ụmụ mmiri a m ga-esi mmiri. Mara ọnọdụ m agbanweela. Ọnọdụ m agbanweela nwanne. Madam, ọnọdụ gị na-agbanwe. Ị naghị agba ọbụla na-achị anyị. Mma na-apụta gị n'arụ. Nke mụ na-agbada agbada. Ama m ihe ị chọrọ. Aga m emere gị ihe dị mma. Kemgbe e biri onyewere m aka, m kwere gị nkwa na m ga-enyere gị aka. Eziokwu. Ndị enyi gị nwoke ahụbeghịkwa m ha atụ na ibe. Ebutebekwa mmiri m ga-esi n'ụlọ. Ana m chọrọ onwe ihe mere. Ihe na-eto obi adịghị mma. Ka ihe mere m. Agụriti, gwa m ihe ọ. Gwa m ihe ọ ga-emere gị, gwa m ihe ọ. Nwoke a na-arụ ọrụ egburu anụ, ọ chọkwara biznes anyị. Ọgwụnanya, ọgwụna ka ị na-ekuchichiri, ya ka ị na-ekuchiri ka onye dara elu. Hafụ nke abịkọ. Enweghị m ọrụ ọzọ m na-arụ. Ebe m wụ mmadụ nkọm ege nọ. Abụ, ị ga-ala ka ịnụ na Voters Registration Center? Ga-elagikwa aka ma enweghị m asambodo ga-egosi na m tọrọ m asambodo aga ndị ma aga m mgbe ebe ahụ abụ m nwa afọ. Ihe a wụ obodo m. Ọ sị gị were ihe ị nwere wee chọta ihe ị na-achọ. Kedu nwoke ahụ ga-ahụ m ghara ịtụgharị anya? Nwanne, aga m eji ihe m nwere wee chọtara gị ihe. Chọtara gị ka m gwakwa gị, agwala m enyi m nwoke maka gị. Maka na aka ị nyere m, ama m nwe eze ga-enye nwunye ya. Agwago m enyi m nwoke ka ọ chọtara gị ọrụ a. Ibi ọ bụ na ndị enyi gị nwoke chọkwara ha bịakwa na a ga-enye ha ọrụ. Nnọọ uche echela gị. Atụla uche nnọọ. Agụriti. Were nka ị ga-ewere n'obere ihe a ka ị wee rata ụpịọm. Nnọọ ọwụ na ihe m ga-enye gị, mana aga m enyere gị aka. Hapụ nwoke onye anụ ogene ma were nke a wee na were jos were nke a wee metụ ihe mmetụ. Metụ mmanụ Igbo. A ga-eme gị nyere gị maka na idoro m. Ngwanụ ka abịa na shọpụ ka ị gaa n'wenye agba elu. Ịbịa ka ị wenye agba elu. Ọkwa ihe ọjọọ. Bịa shi ọnụ gị ife dị tupu ị gaa. Ngwanụ nsogbu adịla.
gwara akwụ nwekwe ndị na-enọ moto onye anwụgo o teela eri ọnwụ si buru ya jebe mọchụarị ngwa o tee n'ọnwa si bugbo ya na moto buru jebe ọnwa ewu oge atụrụ aka bịa daba bịa listen nurse please go in bịa go in nurse go in nna onye butere kedu ka esi mara onye ọwụ ikwu gị ka ọwụ ibe gị akwụkwọ m onye ọrụ afọ ma ebe ha nwere ihe mberede okporo ụzọ nsị ka m bute ya ebe a ka ụnụ zọpụta ya ka ọ ghara ịnwụ iwe buteziri anyị onye anwụrụ agba m n'ọnwụrụ anwụ biko si buru ya jebe ọnwụgo otego ọnwụ agba m n'ọnwụrụ anwụ agbaghakwa m onye nwe ya biko si buru ya jebe agbahakwa m I love you. Take it up, come out of a break. Take and go, take and go. She don't tell me say not gonna follow this kind stupid people again. Not me, they follow the stupid people. Now the stupid people, they follow me. Oh, not me. And they follow them. No, what I'm going. I come to come call again. I'll give me a lumber. I'll give me a go. I will get then I can call again when I get them. No, John again. Joy Kuriba can't. I congratulations. All the Buaquino, all course, Aquia. Oh, Joy, well, I don't know the motor. I can't do some one. Ibe. Right! Ibe, go back. La moto, I can't with a give Joy Hibe. They be like, quiet. Madame Molly and Million and one motor, they believe. Now, going here, breathe. And I will the motor. When I go to Hapo, oh, my head, put on 1 hour, I'm mortuary. Unallegate. Come here, put on. Opposite, it would Hanaka on Goblet between us. Maybe okay, back on one. Okay, Madame Sandia. Yeah, for no Zanka, I got Madame. Why are we waiting for this? In a pocket and then. Yeah, to go too much. To go only here. In a good Monday, I'm not sure what you're down. I'm trying it. So the gem what you are. Order la para, or go home and make Lissy. Imagine that one when he came in his son, where to run the Weber or a marrow. And how is your woman? I just said that woman, girlfriend. You shot all my lover. All my woman friend. You shot all my migremon. You can hear you on one. Who go about it? Oh, yeah, that remember. I didn't show. Hey, women go. Hey, women. Okay, what condition you take? I cannot visit you. Now, don't go. Now, I'm baby. I couldn't know that. Madam. No. This your perfume look very, very attractive. People like say, you be a good girlfriend. I've been wife. This is why also. Why do you know? Yeah. Open my quarter and answer any dross. Just also come on, so keep. Good day, madam.
Nonsense I would him to na pepe m send that room then a restaurant. Ka hu ku na eba na. I guess so to I guess so to. Also she then go so sit down. Okay, madam. Ai na bia. So what no eba so ni. Ai abela. One na two. Ala gugu. I so to. Ai ga. Mgbe. Ni gwana no nyara. O choro nya je. Afro nwan kwere onwo. Onye abụrụ mmadụ. Onye nwere ike isobe nwaanyị soro nwaanyị moto achara otu oke ọgbasị atụrụ ukwu ya tachala aka ukwu ike ya erigo alignment nke nwaanyị adịghị na-agba mmiri n'otu ọ na-eji ọrụ ahụ nke tak ọwụ jak ọwụ onyinye Chineke nyere m mba onye bụrụ ụdị a Chineke enyekwala m agụ apọdụ m agụ ide ejeji Chineke lekwe agụ madam ya ị na-eme na nwa ya esa ọ dị mma na hapụkwara ngo jewe ọ dị mma mmadụ ike bụ hapụ akụ ihe m ọbụla ihụrụ ebe ahụ na anụ nchi nke akara aka na anụ nchi ka ahụ na ihe dị mma rie m ego enwere ntị na-azaga ka gị nwoke iche m dị na-azaga ka big guy lenu mụ anụ ibu na-akpụ obi gị ma akpụ afọ ị nweziri akpụ afọ awụzi ndị buru ibu ihe akwa ọhụrụ ịtụrụ on chee ka ngwa gị ị nwere efe a efe anyị na traza ọ mgbe m zọrọ m ya mgbe big guy a na-akpọ big guy mgbe ọ mazụ m ya mee big guy kekwedu ka mgbe isi nweta ego ji zọrọ gị ihe a itetego na anụ niile na-evu aga evu mgbe ma tozo ya na ebe akpa amị ya ahụ ma ego niile na-arụtịla gị enye ọ bụ n'ime ego ahụ ka o si zọrọ gị ha ị na-enwe obi aṅụrị mgbe gị ịma gị ịgwa gị eziokwu gị na mama ka njụọ gị since a mụrụ gị nwaanyị ọzọla gị mbụ ebi common dross nwaanyị ọzọla gị dross before nwaanyị ọ na-asụ m na-enye nwaanyị ole ha mechie gị ọnụ dị a ma ọ bụla iburu lekwa afọ ọnụ ha mechie gị ọnụ ya ọ jealousy mgbe m is very beautiful. Okay, good afternoon, good evening, good morning. Okay, good evening, sir. Hello. No, come on now. We're going to go to okay. Okay, let's go to the house. Okay, no. No. Oyoshi. Ma ba mu to dem na esu kai bod. Onyo gama. Awu ebe na shawari. Ama shoga enu na. Mana ama sho. Mana ebe obura mana oburu table. Okay, chom no buru cupboard. Oburu cupboard. Ya ba do buru cupboard. Oyoshi. Awu ebe na ba. Ya me ego matozo. Gwa ebe na ga. Ka ko na ebe. Ya me. Oga, no. Oga m tokwasị ịhụrụ tanka gbabiri ụzọ abụọ ka ọkụgbuo m. Ọlụlọ ka anyị laga. Ọ sị m na o ji ụgwọ ego ka nchi ga-enye gị. A na-ewepụta ego ka ọga nsogbu ebe ka na-aga. Ọkịte ka Can you wave up? I'm probably doing that. Ball has Boy! Hi, And then the police natural. Tell madam here. Yeah, Junior. Take a mom's the gun. My way, man. Nwere ike igosi anyị ya. Achọrọ eme ya, achọrọ eme.
I'm not gonna say what it. I'm so bad. Well, I will take on the get out when I say what it. Get out when I say what it. Clap there. Move. Where I'm this not what it. Just the best. nwoke na-arịọ m kemgbe nye ọrụ onye agụụ mgbụrụ ọrụ nye ọ na-akụ eri ka m lenegodo ịhụ na apụchiri ebe ha bebe ka m nọrọ ebe a ka ọ bịa ka ọ chịkwa ihe ọ na-asị n'ọnụ ọzọ sị m na afọ na-asa nwunye na nwa ya na-agba agbọ na enwere onwe ya na-anyụ anyụ o toro na ka a nọrọ ebe a chere ha nọrọ ebe a mma taa ka m na-achụ nwoke anọ gwa okonkwo ọrụ jugo na gị na-akụ ka ihe na-akụ ọ pụọ n'elekere iri Mommy got you. Shut up, my friend. Bring them here. Bring them here fast. Ọ gbana ego polisi aka ga-eji bụrụ m ọ kwara ego polisi a na-ata gị ahụ ọmarịcha nwa dị ka gị chere were nwayọ were ọwa ọsọ ka m na-agbanye ahụ chere ọsọ ka anyị na-agba mba ọwa ọsọ ka anyị na-agba chere Inspector Okoro, you're under arrest. ngwa chere o nwere m chọrọ ikwu na biko ọ gwakwana ego polisi aka ga-eji bụrụ mmadụ bịa na ka m chọrọ unu ihe na restọrantị m gụnụ tatụ n'ọnụnụ polisi na-ata anụ polisi na-aṅụ mmanya ị na-anụ ọ gwana ego polisi a na-atụ na Ozuola, remember, anything you say, use that test to the court of law. Remember. Orube na ihe bekee hapụ ihe a ọ gwana ego na-atụ. Bring them. Hey, Abu. Who is that? Excuse me, Chief. Yes. Sir, this is Inspector Okoro. From where? From Area Command. From Area Command? You're under arrest. Under arrest? Yes, we've come to arrest you. You know me at all? Sir, you better keep quiet. Maka if you will be used against you in the court of law. Get him arrested.